eleli anwụ ite ya gbanye ọkụ isi damanụ jikwara kwafe ihu manụ ara mmiri nwa mmiri ululu mmiri evele agakwa iri ala ululu mbanụ oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite ikenga media wave onye na-ebe ọnọ bịa gere egwu ewe Oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite gbanye ọkụ ikenga media wave ọbịala ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu eleli anwụ ite gbanye ọkụ eleli anwụ ite gbanye ọkụ isi damanụ ji akwa afọ ihu manụ unu amarala nkụ kụkara ọgba kele eje ka ọgba ikenga media wave abịaruole olule eji ekwuru ndị mbe olu ohi na-eji ebere ndele enweghị nne olu ohi na-eji ekwuru ndele enweghị ike nwata da amarụ n'isi na-asọ ha gbara isi nwata ya n'ike aga m esochi anyị ma na mberede ka eji nwara dike mberede nyikwara dike isi damanụ ji akwa afọ ihu manụ anyị amarala chai igbo amarachara n'ụwa o ankịta dị mmepasi bentilab anyị makwa na ụkwaru oge ya ọdaa ụkwaru oge ya ọdaala ezi nwaanyị gaghị ije ya esereserese nkụlụwa a time for every matter oge dịrị ihe niile ndị Mbaise oge dịrị ihe niile n'Imo steeti oge dịrị ihe niile nwaanyị gaghị ije ya eserese nkụlụwa anyị na-akọ akụkọ oge Chineke kacha mma oge Chineke kacha ụtọ ọsabirodụ mma arụọla mgbodo nwaanyị anyị anwụghị ya o asị m Ogechi kacha mma o Ogechi kacha mma ọwọtọdị anyị na-ekwu okwu maka nnukwu foundation Moses Foundations Phillips Managing Director CEO Gaviv Properties Limited the DK Borogo one of Ezebogo ndele nrumu mbiaka DK Borogo ọ bụ DK Borogo Mbaise Chairman and CEO Moses Foundation ihe one of Mbausi isi ala ngwa Alhaji Usman nwanụrụ dube ọhụrụ nku ya feli ndị a niile hiwere foundations ana m ajụjụ ajụwa m unu akwụnwana dị mgbe ole ụkwala bụ dara ndala otu kuturu ibie anyị na-ekwu maka Moses Foundation kagbim anyị akwụnwara Ogechi bụ nwa agbọghọbịa Chukwu tere mmanụ asama nwaanyị Ogechi achara ugo nwaanyị dị ogologo Ogechi taghị ahụhụ Ogechi bụ nwa agbọghọbịa na-agụghị akwụkwọ ololo Ogechi taghị ahụhụ ọnwụ egbuo nne ya n'ike ọnwụ egbuo papa ya n'ike lee mmamụmụ na o nwere jegbuo Ogechi hụjuru anya Ogechi ebe
nwanne m lee papa lee ma moto shadi o oge chebewe nwambịa dagbu onwe na ahụhụ nwambịa akị eleli anwụ ite ọgbanye ọkụ ọbọtabara eleli anwụ ite ya agbanye ọkụ leji eleli anwụ ite agbanye ọkụ eleli anwụ ite ya agbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu Ogechi bụ nwa agbọghọbịa nwa agbọghọbịa na-enweghị nne ya ejekwuo ndị Moses Foundation ndị na-enyere obodo aka ọgwụ kọma na Mbausi Moses Foundation akwụnwe Ogechi ya bido ịzụ ahịa mana Ogechi bịara zụta ego bulu ego na-enyere nwanne ya aka bulu ego na-enyere ndị dị aka o ya bulu ego nye n'ụmụ dị aka Moses Foundation mere eme Ogechi bịa bido inyere obodo aka o gị mụọla nwoke sonwe ya n'akwụkwọ mere a na-ekwe ịmụọ nwaanyị sonwakwa ya n'akwụkwọ ihe ji mmadụ eme ihe ji mmadụ eme n'ụwa o asịkọjagara ya ebe anyị ya nọ ị nwere anya kịọ a na-ajụ ndị n'obodo oyibo ndị Mbaise n'obodo oyibo olu oyi na-ejebere ndị mbịa bịaruole ya bewele unu ewediliwe olu oyi na-ejebere ụmụ ogbenye bewele ya bewele unu eweliwe atụrụ akpụrụ ọha nwere onye awụ ya begide ya ebede gị kapụ ya hwe Mbaise nwere mmadụ ebe niile enwere mmadụ ebe niile kedu maka aka ji ikuku ọma Sasamas nwoke aka ji ikuku asa nwa nwoke ka nwanyị mma ndị leburu ego lenyere nwanne ha aka eje nyere obodo ha aka ana m ajụ ndị dị otu ha ajụjụ leji ajụjụ bụ ọkụ n'ọnụ ababa nna na-eje obodo oyibo awọtade ya eti egwu lọwa onye welele ite ya agbanye ọkụ eleli anwụ ite ya agbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu Sani Bobo na-eje obodo oyibo ya jere ebe ehihie eti egwu ya lọwa ndị Mbaise nọcha ebe niile ụwa niile sọtụrụ ikuru ekwuole anyị ga-eje zute ndị Mbaise ndị njem ọnụ ndị eji aga mba unu chere m Ikenga onye nwere ara ekwesịghị ịnwe afọ anyị ga-eje zute ndị Mbaise n'ebe niile n'obodo ndị ọcha Ikenga Media Wave na-abịa ndị njem ọnụ ndị Yoruba na-eji efere ehi ka kụwa kpomkpom gbamgbamgbo garuo London obodo ndị ọcha kwesịrị gadi agado Ikenga Media Wave ewo ekwesịrị gadi agado onye welele ite ya agbanye ọkụ eleli anwụ ite ya agbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu
Ikenga Media Wave unu chere mo eketa Mbise USA Convention 2023 chere mo Ikenga Media Wave unu chere mo ekwesịrị gadi agado awatade mekunu kaluwa maluwa honorable architect Iguchukwu ya ekweme ogirishi Mbise Okpokija brand unu chere mo ha kwesịrị gadi agado Chief Engineer Ugochukwu awatade ụkwụ ache n'aka President Mbise United of New Jersey unu chere mo anyị kwesịrị gadi agado Chief SOS Echendo President Mbise United unu chere mo Oja weleli anwụ ite ya gbanye ọkụ President Mbise eleli anwụ ite ya gbanye ọkụ Ikenga Media Wave nọdụ nso eleli anwụ ite unu chere mo eleli anwụ ite Oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu Chief Charles Anyanwụ ụmụnna nwezu akụ ịnọ London nọ Germany ụmụnna nwezu akụ Ikenga Media Wave na-abịa unu chere mo ha kwesịrị gado agado Donald Tochukwu Inyama Ekwedasike onye ụmụdo Ezinide Mbise unu chere mo ha kwesịrị gado agado Chief Sabobu Makabonye unu chere mo Agụnechemba kedu maka Nwachukwu Stanley Innocent the founder of Mbise Progressive Youth Association Stanley ọnụnụbe nwanne agbalọsọ ọnụnụbe nwanne agbalọsọ Ịza ọnụnụbe nwanne agbalọsọ gị na n'olu ma agbalịla ọsọ Dede Stanley unu chere mo Ikenga Media Wave a na-eme n'Igbo eme n'oyibo a na-eme n'Igbo na-eme n'oyibo unu chere mo Oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu ụmụ Mbise ndị nọ Germany unu chere n'imo anyị na-abịa o ụmụ Mbise nọ na London unu chere n'imo anyị na-abịa o ụmụ Mbise nọ na US unu chere mo anyị na-abịa o ụmụ Mbise nọ na Asia country unu chere n'imo anyị na-abịa o Oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite gbanye ọkụ Ikenga Media Wave abịala o Ikenga Media Wave mkpali onye na-ebe ọnọ bịa gbara egwu oyibo nwadede bịa gbara egwu kedu maka aka dike echiri echichi na mkpụrụ echiri gị echichi akara ugo 1 of mkpụrụ Ancient Kingdom ọgbakọrọ ya nkwa unu chere n'imo anyị na-abịa o Honorable Uzoma Nwagwuye the Sheikh akalede mmechi akwụkwọ n'ikoro Mbise unu chere n'imo anyị na-abịa o mmụọ ka ọ sọrọ ya bụlụ ga-egbu isi n'ala wee nye Chukwu ewe mmụọ ka ọ sọrọ ya bụlụ ga-egbu isi n'ala wee nye Chukwu Oja weleli ite ya gbanye ọkụ eleli anwụ ite eleli anwụ ite ya gbanye ọkụ eleli anwụ ite Ikenga Media Wave abịala o Ikenga onye na-ebe ọnọ bịa gbara egwu
ọkụ. eleli ya nwe ite o Elele ahụ ite ya agbanye ọkụ. isi na mmanụ kwafu ihu mmanụ Ikenga media wave abịala. ikenga Onye na-ebe ọnọbịa gbara egwu. ikenga Onye welele ite ya agbanye ọkụ. eleli ya nwe ite o Elele ahụ ite ya agbanye ọkụ. eleli ya nwe ite ọgbanye ọkụ Ikenga media wave abịala. ikenga ikenga Onye na-ebe ọnọbịa gbara egwu. Onye welele ite ya agbanye ọkụ. eleli